Ịmago na egwu a na-atọrọ onye dala ụbịa ma ụtọ chacha. Ịmakwa na egwu a na-atọrọ onye dala ụbịa ma ụtọ n'elu. Hello, Pastor. Pastor. Good afternoon. Ela. Ọgwa na ebe a. Kedu ebe nya kwa nwe eje na mgbachi? Esi m enye na anụnwa evangelism. O evangelist, o nwe njefu. Keke ime. Ọ dị mma. Ọbụla keke ime. Keke ime. Keke ime. Dị mma. Ọ bụrụ onye nke a ka ị na-adịbe ji picture bịa ekpere ka ọnụ oge. Ọ bụrụ onye nke a ịgụ ụmụazụ n'anya. Ọ bụrụ onye. Ọ bụrụ onye. Pastor ka maka Nancy. Nancy dị mma. Ọ bụrụ onye a ka ịchọta ọnụ oge ị na Chineke ka ọnụ oge. Nsị na ọnya. Onye nke anwa dị ọcha nkwenegbu. Mwa bụ their family pastor. Yaba gị? Joseph. Onye nke dị Ifeanyi nke Joseph. Ọ bụ onye ji pisha bịa na nke m ka m na-ekpere onye anụọ ya. So mana abịa meje m kịta na-asị ya onye nke ni online ngwa offline. Ọ na-confuse onye nwaanyị onye amaghị nke onye enye enye. Onye si ngwa bụ onye ji eche the right one. Ụdị ya kịta na onye si onye nke abụọ dị na mkpa. Was onye ji enwe ndidi ka wee na-eche the right one. Ọ dị ka ngwa ga eche the right one. Bo. So iji me ma second option. Na-ege ibe pastor na-ekwu ntị. Pastor Ibo na-amala onwe njakịrị. Ela. Wọ́n ya nwoke a na-ekwu no asị. Asị ni. Ịchọbụ ibelieve ya. Atụghị too much yo. Mụ atọzi. Pastor ma mi ga-agawazi biko amakwu mbe nji wee kpọọ ya. Nakwa ka m kpọọ ike na eye nnọọ ibe bụlụ ndị sabịa ebe. Atụghị asị. So Ela, ya ka iji m eme. Kene njikwa na ya. So mụ a ka iji wee mee second option ọkụ ya. Mụ nwakwa. Amaka na obi na-ewe. Amaka reselu n'ogwu. Ka njebe. So Ela iji m eme second option ọkụ ya. Nye pastor okwu ka ikwete. Baba, onye dị na ebe a, ị na-adị na ya. Ọ bụrụ foto ka njeje. Onye ọ bụrụ foto ka njeje. Ị na foto nwanne m. Pastor sị iji foto ya bịa na chọọchị ya dị ọcha. Ka ebe nchabala ọcha Ela. Ebe nchabala ọcha. Ele na ya foto ise foto ahụ iji Snapchat wee se. Ịma na otewe iji achọ ka ihe esi wee chụm. Otewe iji achọ ka ije echi wee chụm. Ihe esi wee dọmpụ m. Otewe iji achọ ka ihe esi wee dọmpụ m. Ana ịdọmpụ gị ọdị m. Kama wala ije tie na alụsị. Ka tupu nwaanyị, anyị tupu nwaanyị n'ime ebe a. Ime ma na-echekọrọ m. Amịnị years mụ na ị na-abụ ka ị na-achọ ka ị rapụ m. Maka na pastor sị. Nna ha gwakwa gị esokwana m n'anya adị. Ya dị ka anyị na-ana. Ọsị m iwe. Bishop ụlọ mgbaka ndị a na-aba. Nna. Ọmgbaka ndị na-abụ ya na-apụ. Go and ask your grandfather. Nene ka lupa okwu. Agwa gị. Is your brother? God forbid.